la ball bidona. Abacha upanumba. Oh, eba Achia will so to that. Yet you query. Everyone not trying to be a champion. Give her a lot, Maraba. Iggy go. Everyone not. If I'm gonna come out, Or it Shoko. If you say you sabi play, you say you sabi play, you say you sabi treble. If you say you sabi play, you sabi treble, you say you sabi score. Onye jalo una da do bolum le pala nu beshishi bata ri mambo wo halo wele nda manni e owa ma ha mejo ya agbagwo na ma ha ya eweta mpina ba maro nyike eweta mpina ba maro nyike efula wo nyike ojomma ni meji mesika hu ye mesika atineke de kake ababa nna nyekwala golu mele ahoni manu kukegu agamono Shoko. A current ruga. Engineer current. Ababa neji malike here current. Yo la mero shaka mano. Au pelo nyeja ma wecheche atoka ga. Nje. Ine neja kala me. Ishagamana ba ishagamana ba. Emre bu yelu asaba monita. Makemero enwe ke runu kanu. Abacha woya onye na jidere so onye amana de mewe. Mana se baka. Ibara be monita. You say you sabi play brother. Eko na mbi. You say you sabi dribble. No be talk for you must have something to prove yourself. Gimana ku kenye gola nile animana sobo jirere obale. You must have a legacy. Yenye mishamana na mago ayamapa. Ewo doctor eme aparista. Ewo pako. Onye nyere gola uwe. Onye pasere bole jine golo shaya. Onye no US. Yes ye ba hare mma. Ya yo mananya ya no ebe. Anwanyi mbirishi. Onye ma baba. Onye cheche. Mane ho gola. Akpokon ya akpokon. You say you sabi play one day. Down in South Africa, you have nothing to prove in South Africa. Ewo pako. Okwisha gamna na kuone. You will make a game Messi. Kokwala pasa nyile boja gamna. Wejela ka kelu. Owo so mola gakoma offside. Owo bacha. Owo kwa. Ine amana makuo eni meji makubongo. Ajo na shirike. Opala belto. Quarantine. Oh ya wish you. Emrana kuka genye gola nyile. Ayam. Iwu governor iticha. Iwe henjela. Ewe ya ga sile kwa hiruru. You say you sabi play. You sabi play make we see your leg. You say you sabi dribble. You sabi play make you score goal. Make you score. President yewe yo tomara. Yaf ando sochia. Mata enwe mbo. Onye yechi ekwe shute tukwe mara macha kwede. Ya waka mnenye go. A successor without successor. Ashiabala. Osonda wike nejibe. Obana weze wafebuta wale mana. If you be a leader without You proof, say you sabi play. you are leading nothing. You sabi dribble. You say you sabi Lead goal. with proof. Make you score goal. You go. Also, make you score goal. Engineer Murakon Nade. MD Goat Hunters.
eji enye goolu mmọnwụ amara na makunda ije akụ na abụ a defender gbagba Ajasi gbaburu taa onye nyere goolu ahụ. andemedolokwu akụ nọmba 9 gbagba Man U is my team. Anwa kacha akụ enyere hụ goolu isi ole. agamara na akụ agamara na-enye agamara na bọọlụ agbanụ Do you have anything to show it? ngwa bitie mmele shigi bitie mmeji anya mụda ngwa kpakwala iji akpa anyị lee Traditional ruler enweghị iru aka. Ịbịara ime obodo agbakịsịcha step ọta. si amakụ asị n'ala ha makụ maka makwa bọọlụ bitie mmele chei Fidelis nne Ebe ụlọ ndị ọbụla emeka ka o meka ya mesie ya ma. Fidelis ejolonu nne m lee Anyị hụ ya gba ya ma mma. akụ mara na bọọlụ akụ nwoke ọma ababa nna chi gị bitie ya lee anya eji m anya Ịbịa ka ọrụ maka iru apost bitie mmele ọkwara chọọchị oge ahụ mele oji aga ibelubala gokipa wọrọ ya para n'aka bitie mmele bitie mmele bụ ọkwara bitie Ihe ọwụ n'ime ka me n'ọnụ gị. enyi m bitie mmele na ụna Ya ọwụ nene. Achile! Mako! Maka ịwụ my man. Mako ka ya eme. Achị ya gazie. Ọja wee ka ya eme. Sarowiwa bongo jeruzi ije anụ m ukwu frutel chega ndị pa bongo abịaga Chee! ọwụ kpụ ọchị a ga-agba ya agba ọgbakọrọ ohe Gbamarịma. Ukwu ọma eji agba. ole ndị ji akụ bongo Ahụlimanụ Jacob paramegbu Bongo. bongo fọ anụ bara echi Bongo pastor transmitting paramu live. bongo fọ ọgbakọrọ Sarowiwa. ohe Iji akwụ ukwu akwụ. mangole ukwu ube ukwu furutu ebe ka anyị ebe jakụ bongo Onye fụ aya kụrụ ọrụ ọrụkọ ya. ọchị ọgbakọrọ echi ihe Kọrentị na Sarowiwa ji agba ma na-eji makụ bongo kọrentị ji arụ ji akpọ akpọ ji apị apị ji agụ agụ. Kọrentị olololo. ume were n'ụzọ ije ọkwanụ ji na-agba bongo igbo n'ụzọ ije ọkwanụ ji agba bongo Onye nwere igwe ama bụ nke agba ka ị ga-agba igwe. ọwa egwu ọmarị ma ekwete na robi mezie akụcha mkpatamkpa nwanne ma Ndị ọcha ga-agba ya. Ya bụkwanụ nwafọ Igbo. Sarowiwa onye bongo bongo n'ụzọ ije ọ gazuru mba ruo Anya bụ nke anyị ya. bongo ga na-aga ka nwanne Anyị enwekwu nwoke na nna ya nọ. ewe egwu igbo egwu ọkpụ egwu eji anụ ọgbọkọrọ obi Anambra ji agba ya agba Enugu ji agba ya Ebonyi steeti Abia steeti olekwanụ Delta steeti Rivers steeti na Bayelsa Akwa Ibom ji agba ya agba Cross River steeti ji agba ya agba egwu igbo Nwanne bụ Chindi Amadi. Eriri ejiri ka egole. Onye ọbụla gbamarịma. onye ọbụla gbama Ụra n'ọmụde kpọma ya ekpo. nwanne gbama were ya ji tilu uwe obi ọmarị ejela m Anambra Chee! na-ejelenu nde chimerezele mmiri na-ezoro ha ọchịrị ọzọ Sikwa akịsị. atụ eze atọ n'ugbo eze ugbo ọzọ igbo ndụ Ya gbara bongo. apes lida nwoke ọma na-ejeje mba ọkwa iwo nwafọ Anambra ije ama egwu bongo egwu emedara obi mezie Ya were ọgwụ BP gị ụfọdụ ṅụọ. were anyị fụ anaghị gbama okorobịa Anambra Ya fụ wụ ya anaghị gbama okorobịa Owerri fụ anaghị gbama Enugu steeti kabrala fụ anaghị gbama Onye ọbụla mere ka ọ ma-eme. mba mmiri ji agba ya agba eliti social club
Club Lagos State ọkwanu jagba bongo Saro Wiwa kuma na gbama Oko osisi wọn ofuku tàbí agba bongo American place current ekele ha bongo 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 anyị egwu Olóònyà Igbo ụya receive ha Ewuro osisi kwụrụ ọya egwu ejeri ego Onye ọbụla ụya siri ike ekwe mmarị Igbo go fear you. Amala bamba tụrụ ahụ Onye ọbụla nụrụ egwu agbahụ ya agba Rasa kapịta Igbo zuru mbale wewe ndọm ejeje mba Bọrịmanụ Saro Wiwa kelela Current studio Sule ọwịbanye na akụga Onene bụ na kpọtụ Current studios Owerri Injinia Current ye nwa mama ye Saro Wiwa na kumala na-emegbu bongo egwu obiọma gbama gbaya akụcha mkpata bagara dị nwọrọ ine ọwụ ihe bidoro gbogbo ka onye na-eme nwanne m ya ti yuju ofe nwere anọgbuola onwe ya enwere ihe n'ọga ya etile gbakuwaku ogoroko nọ ya abịa were mangala kee ya na-ewere ọkasị si ofe owere ya akpọgbama abogono gakwa n'ụdọ o nwere ebe o si kpali ahịrị mma jikwa narị mma egwu anọgbuola onwe ya Owerri anyị ji akụ bongo mana onye amụ ara ya mụ ibe onye mfe ezeru ya aka you no go be Saro Wiwa no go be you onye ọwụla chi nke ya onye chi ya gọziri n'elu ụwa mmadụ apụghị ịkọcha ya what must be asị m onye amụghara nwanne m ya mụ ibe nwa mụrụ ji eto etoghị ọ bụ ihe ejiri mara Saro Wiwa ọ bụ egwu bongo onye na-eme n'elu ụwa nwanne m nke ji mara ya ine anyị rịọdọ akụga bongo egwu emedara obi na-amechie anụ m ọgbọkọrọ obi anụ m ukwu furutu agbaga bongo anụ m ukwu ọchị akụga bongo omega ihe na ya mere ihe erila ya n'ihi na aka shangufuo kụma mkpata mkpa kụbara dị nwa ya egwu bongo egwu bongo Saro Wiwa gbọrịmara nwanna namana mkpọrọkpọrọ